Ndewonụ ndị be anyị, ekene m unu, daalụnụ. Taa anyị ga-ekwulu unu okwu ntụfị. Ụfọdụ na-akpụ ya okwu ntabi ire. Ya bụ, ndị be anyị, anyị bụ ndị na-akwalite asụsụ na omenala Igbo ka oke anyị ghara ifu. Bikonu, ka m na-atụrụ unu okwu ntụfị, ma ọ bụ ụfọdụ na-akpụ ya okwu ntabi ile, ka m na-atụrụ unu ya, ihe unu ga-eme bụ unu mara okwu ntabi ile ma ọ bụ okwu ntụfị unu maalụ, ịtụ ọnya ịtọ, unu bido debie ụzọ dị one a. Anyị welie na-akwalitekwa asụsụ anyị na omenala anyị ka oke anyị ghara ifu. Mmadụ ada anọ na ụlọ ewu amụọ n'ọgbịlị. Anyị ga na-anwa oke anyị ịfụ na nke anyị efuru na asụsụ anyị efuru. Afa m bụ Lọlọ Nneka Ijelenze. Ọ bụ na mba United Kingdom ka m nọ na-ewetara unu ozi ọma. Anyị na-akụzikwere ụmụaka Igbo na Zoom kwa Saturday na ụka. Anyị na-epromote Igbo na Facebook ya na ebe ọbụla, ma n'ife ma na social media, ebe niile. Ya bụ, ka anyị niile tụkọ aka ọnụ wee mebie, maka a sị na atụkọ aka ọnụ wee nyụọ amịlị, ọgba ụfụ. Ka m bido wee tụbara unu okwu ntabi ile. Nke mbụ: ụkọchukwu Okechukwu jere okwuchukwu n'ụlọchukwu dị n'Arọchukwu. Ụkọchukwu Okechukwu jere okwuchukwu n'ụlọchukwu dị n'Arọchukwu. Nke abụọ: gbagolikwe ka ikwe ọkpọ, gbagolikwe ka ikwe ọkpọ, gbagolikwe ka ikwe ọkpọ. Nke atọ: ebenebe egbuo n'ukwu ebenebe dị n'ụzọ ebenebe. Ebenebe egbuo n'ukwu ebenebe dị n'ụzọ ebenebe. Enwekwara ọtụtụ ndị ọzọ nke iji bụrụ nwa afọ Igbo n'ọkpụrụ n'ala Igbo. Eji m n'aka na unu ma ọtụtụ okwu ntabi ire. Ya bụ, onye pụta ikwuo ịtọ ịmaalụ, ịrapụzia ndị ọzọ ekwukwe nke famalụ. N'ụzọ dị one, anyị na-akwalite asụsụ na omenala anyị ka ọ ghara ịnwụ. Ọ bụ onye kpọọ ihe ihe, agbata obi akpọ onye ihe. Onye kpọọ ihe mkpọkọrọ, agbata obi akpọ ọnya mkpọkọrọ. Ụmụaka na-etolite etolite nọ na-ene anyị. A sịrị na nne ewu na-ata agbala, nne nwa ya a na-eni ya anya n'ọnụ. Ya bụ, kedu ụkpụrụ ị na-atọrọ ndị ị mụrụ na-etolite etolite? Ị na-agwafa na Igbo abụrụ ihe? Ị na-agwafa ka etufuo ala nna anyị? Ị na-agwafa nna nna anyị fa bụ ndị mere alụ? Ị na-agwafa ka ekpochapụ agbụrụ anyị? Ị ya asịfa olo unu ekwekwana ka o mee. Bunye bunye ibu anyị danda, ka anyị gbakọ aka ọnụ wee mee. Ngwa, bido n'ụtụba. Ọ ya adịla unu na mma. Ise, ka emesịa.